Igbo ekene m na aha mgbe eze nna gị ma gị. Afa mba na-eke Princess Chibuzo. Obugodo Princess. Anyị bụ ndị Igbo. Anyị nọ mahadum abịa dịka isi kwere na nkwa na anyị ga-abịa. Aha mgbe eze nna ya. Ọ bụrụ na m na gị kpa nkata n'asụsụ Igbo nkeji isi gbakwa gị bekee jide ga ọ ga n'ihu. Ka n'iru. Ihe ọ dị puku ise ngwa jide. Ka ndị be ndị Igbo nwanne ọkwa ha ka njụ na-atọ. Ọ dị mma. Onye bekee bụ. Abụ m onye obodo Enugu. Obodo Enugu. Nwala Enugu. Ebe na Enugu ka isi. Oji. Oji. Ebe na Oji. Ehu ha chi. Ọ dịkwa mma. Onye na-agwa akwụkwọ na-abịa. Enugu ezuloyi. Ebiri m n'obodo Abịa. Ibi n'obodo Abịa. Ala Abịa. Ọ dịkwa mma. Kedu ị na-agụ ebe a? M na-agụ linguistics. Ọ dịkwa mma. Kedu ị bụ onye ọhụrụ ka ọ teela ị nọ na mahadum? M na-agụchazi agụcha bụrụ m onye ọfụ. Ị na-agụcha agụcha. Kedu mgbe ị ga-agụcha? Afọ na-abịa abịa. Afọ nke a na-abịa. Obiligwe gbakwa agụ ume. Ka ebe ibikwa na ebi na-abịa wee na-agụ akwụkwọ. Ebi m nso n'ụlọ akwụkwọ. Ibi nso? N'Uturu. Ịma na esikwana m esi wee bịa. Ahụrụ ebe mma ebe ga-amarụ m atụ. Ọ bụ na hapụ ebe achọ isi ebe a jee ebe ibi n'Uturu ma gụọ m atụ. Amakwa m ka m ga-esi wee kọọ ya mana mma na isi ebe a kịta wee ruo na mpụga ebe ni ebe a na ọkada gwa ha anyị na-eje Uturu. Ọkwa ya? Ọ dị mma. Nlụzia n'Uturu mfụzia. Amanụ m ebe ịchọ ije n'Uturu. Be gị? Na be m. Ịba ụgbọala igwe ha na ị na-eje mkpa afọ ebe m bi. Ọ gị n'ezi eji chọga ịkpọ. Ngwa nsogbu adịghị ọ dị mma. Ma ole ka unu dị bụ unu nne wee mụọ unu? Onye anyị dị na be anyị. Ụmụnne m ka ị na-ekwu. Ụmụnne gị? Ụmụnne m dị 3. Kedu ka unu si wee dị? Ada anyị, mụnwa osote ada na nke ikpeazụ. Nwoke nne na nwaanyị one? Nwaanyị 3 ka anyị dị. Nke nwoke nwụrụ anwụ. Iwe na gị na ngaba na akụkụ ahụ. Nsogbu adịrọ. Chi okike ga-enye na onye ga-anọchi anya ya. 5. Ọ dị mma. Ngwanụ ewekwana iwe na njụ ajụjụ ahụ one ka dị ugbu a? Adị m 26. 26. Iligwekwa eji nwaanyị eme. Ifugoni ya. Ị na-atụzi anya ndị a. Enwe ihe ọzọ. Ọkwa ya. Ọ dị mma. Ọ ga-amasị gị onye na-adị anụ asụsụ mụ na gị bụ abụọ na-asụ ugbu a ịbịa? Ka ị ga-asa ahụ ya? Ọ nwekwa ka m ga-esi afọ ọ bụ na uche Chukwu. Nsogbu adịrọ. Njebe. Ijewe? Ị na-ejekwa na-eje na nso? Nsogbu adịrọ. Ma Chukwu kwado ya na m ga-eje. Ọ dị mma. Kedu ebumnobi iji ebe mahadum? Ka m mụta ihe. Ịmụta gịnị? Ka m mụta ihe. Onye m nọ kịta ụmụ onye na-ede ihe onyonyo. Onye mechara anụ njise ka m bịa gụọ ya nna gị ugbu. Igbo ị na-ede akụkọ? Na-eji eme onyonyo. Na egwuregwu nke ọ bụla ịchọ mgbe ọzọ iche ịkpọ ya ejije, akụkọ eji eme ejije. Nsogbu adịrọ. Akụkọ eji eme ejije. Ana m ede ya. Iwe sị ka ịbata mahadum ebe ze gụọ ya agụ. Ọ dịkwa mma. Ịmago na o nwekwa obodo anyị nọ n'ime esi wee dị. Mgbe ụfọdụ ọ bụghị ihe anyị gụrụ na mahadum ka anyị na-apụtazi fọwa ma ọ bụrụ. Kedu ka ị ga-esi afụ ya na ọ bụrụ na ịgụcha mahadum ohere ị ga-eji emekwazi ha ego adịghịzi? Kedu ihe ọzọ bụzi atụmatụ gị ka ị ga-esi aga? Kịta na ugbu a ana m amụ ka esi eme ya na-ese ese. Maka ama m na otu obodo anyị dị ugbu a ọ bụrụ ihe ego n'ụlọ akwụkwọ ị ga-eme ma ịpụta. Ị na-amụ ya na-ese ese aghọtaghị m. Ama m ka m ga-esi wee kọwara gị. Owere ahụ ya na bekee? Agaghị m akpọ isi na ihe a na-eme kịta. Mba m asị ka m kpọọ bụrụ na ịkpọ ya mmadụ ya ngwazie gị ọ bụ n'Igbo. Ya na-ese ese ka m na-eme, m na-ese ihe. Ị na-ese ihe eji aka na ka ya na-akpụ ya mkpịsị odee wee na-ese? Ise mmadụ n'ọnọ kịta njide wee see ya. Ụnọ na-ese ejiri mkpịsị odee see ya? Ihe nna ama m ka m ga-esi ama m onwe afọ oyibo. Nsogbu adịghị ebe ị na-achọ ọnụ ikwu ya na bekee ka mmadụ ma onye ga-akọwa gị. Nsogbu adịghị. Ọ dịkwa mma nke ị na-emedisi ike. Ma ọ ezigbo
atụmatụ ka ọ bụ maka emego mgbe ụfọdụ anyị gụcha mahadum pụtazi ọ na-ahịa arụ ọ dịkwa mma kedu ndụmọdụ ị na-enye amalụ m ịbịago n'ụlọ akwụkwọ gụọ akwụkwọ onwe ndụmọdụ ị na-enye ndị na-agụlụ ka ọ dị gị ka akwụkwọ ọ bụrụ ihe onye ọbụla ya etinye isi na ya? Mgbe akwụkwọ dị mma nke bụ eziokwu na ụfọdụ ndị mmadụ na-asị na ịgụ akwụkwọ enwere uru ọ bara ma ego a ga-eji wee zụọ mmadụ n'ụlọ akwụkwọ ị ga-eji ya wee mee ihe bara uru, mana nke ahụ abụrụ eziokwu. Akwụkwọ dị mkpa na ndụ onye ọbụla. Ọ na-adị mma mmadụ otu anyị bụ mmadụ kịta ije akwụkwọ maka enwere ụfọdụ ebe ị ga-achọ ịbanye n'ihi na ịgụrụ akwụkwọ ịma mba nwa ebe ahụ. Ịgụ akwụkwọ bara uru. Onye ọbụla nọ n'iro ma na ịgụ akwụkwọ nwere uru ọ bara. Ọ dị mma. Iwe onye Enugu. Abụ m onye Enugu. Obi ya bụ ndị Enugu niile sa aṅụrị dịka asị ekiri gị ị na-asụ ya bụ Igbo na-atapị ya atapị. Abụ m nwa afọ Igbo. Ịsụ Igbo na-atọ m ka ji ọcha. Ọkwa ya ka o ji bụrụ ji ọcha nke m na ọbụla ji ojii maka na ji ọcha na-atọ n'ụtọ. Ọkwa ya ọ dị mma. Ọ bụrụ na ndị Igbo ọ bụrụ na ezibata ya iji ebe a na-ezibata ya ọtụtụ ndị Igbo ga-enwe mmasị ma ndị ga-achọ ịma gị na ihe ndị ọzọ onwe enyemaka ị ga-achọ ịrịọ n'aka ndị Igbo. O nwere ihe ọ dị gị ka ọ na-akpa gị ga-achọ ka ndị Igbo nye aka mere gị? Ọtụtụ ihe na-akpakwa m dị nne na amụ asị na ọ na-ngụcha akwụkwọ nweta onye ọbụla ohere si bịa ọ na-enwe ihe bịa anụ m ga-esi wee pụọ mba ofesi jee kụzie Igbo ebe ahụ. Ọ ga-amasị m nke ọma. Mba ofesi gị chọrọ ije iji ịkụzi Igbo ihe nwere na-esi chọọzi ije sebi njekwa ebe ahụ ọwụ na ụdị ya apụtakwa m ga-emekwa ebe ahụ. Ka ekwenụ ndị na-eji kụziri Igbo na mba ofesi? Ndị ọcha na ndị nna ha na nne ha na-akụziri Igbo bụ ndị obodo anyị bụ ndị Igbo na-achọ ịmụta ka esi asụ Igbo. Ọ na-amasị m ịkụzi ha. Ọ dị mma. Igbo bụ Igbo. Ada anyị ka aha gị? Chibụzọ na-akwa m ego. Chibụzọ nwa Enugu na mahadum Abịa. Ịsụkwazi asị? Onye ọzọ? Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo diọkpa, sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo enyi ya sụbakwa Igbo.